Princess Somtochukwu. Na mbụ ana m ekele Chineke onye mere ka ụbọchị tata dị tata bụ 29th day of December 2024. It's a great day to this family. It's a great day na village anyị bụ Amaizia na obodo anyị bụ Ọraukwu. Maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụ gbaa igu na igu adịtụkọ. Anyị wee na-ekpere Chineke eluigwe na ala n'isi ụmụntakịrị na-aba bụ ada nwanyị Princess na ọgọ nwoke bụ Philip. Naanị ọ na-amara ike Chineke ga-arụnyere fa. Asọ na-abụ eso ede na ana ọ na-apụta ọchịrị ụmụ di na nwunye bụ ihe na-egosi na ọmụmụ na-aga n'iru na-akpụ ụba. Ewelu olu ụbọchị tata ụmụntakịrị na-aba wee na-ejikọ dịka di na nwunye. Princess Somtochukwu ka anyị ji wee gbakọọ na ezinụlọ maka ihe gbasara ndị ọlaaka dị ije nọ fụ nwa nwaanyị nọ n'ihu a na-elezi anya ka amanụ ka o gosi anyị onye ọma ọ bụ ya na ya ka ọha soro wee kwụrụ. Dịka ọ na-ejikwu n'ọnụ n'omenala Igbo n'ụbọchị tata, unu ga-anwụta ozuzu oke, nwụta ozuzu ori, ozuzu a bụ ozuzu ụgbọ n'aha Jizọs. Onye mere ka ụbọchị tata dị tata bụ 29th day of December 2024. It's a great day to this family. It's a great day
na vileji anyị bụ Amaeze na obodo anyị bụ Ọraukwu. Maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụgba igu na igu adịtụkọ. Anyị wee na-ekpere Chineke eluigwe na ala n'isi ụmụntakịrị na-aba bụ ada nwanyị Princess na ọgọ nwoke bụ Philip. Naanị ọ na-amara nke Chineke ga-arụnyelụfa. Asị na ọ na-abụ eso ele na ana ọ na-apụta ọchịrị ụmụ di na nwunye bụ ihe na-egosi na ọmụmụ na-aga n'ihu na-akpụ ụba. Owelu ụbọchị tata ụmụntakịrị na-aba wee na-ejikọ dịka di na nwunye. Dịka ọ na-ejikwu n'ọnụ n'omenala Igbo n'ụbọchị tata, unu ga-amụta ozuzu oke, mụta ozuzu oyi, ozuzu a bụ ozuzu ụgbọ n'aha Jizọs. Princess Somtochukwu. Na mbụ ana m ekele Chineke onye mere ka ụbọchị tata dị tata bụ 29th day of December 2024. It's a great day to this family. It's a great day na vileji anyị bụ Amaeze na obodo anyị bụ Ọraukwu. Maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụgba igu na igu adịtụkọ. Anyị wee na-ekpere Chineke eluigwe na ala n'isi ụmụntakịrị na-aba bụ ada nwanyị Princess na ọgọ nwoke bụ Philip. Naanị ọ na-amara nke Chineke ga-arụnyelụfa. Asị na ọ na-abụ eso ele na ana ọ na-apụta ọchịrị ụmụ di na nwunye bụ ihe na-egosi na ọmụmụ na-aga n'ihu na-akpụ ụba. Owelu ụbọchị tata ụmụntakịrị na-aba wee na-ejikọ dịka di na nwunye.
onye ọma ọ bụ ya na ya ka ọha soro wee bụrụ anyị bụ na Chineke ga-agọzi unu n'aha Jizọs. A na-ejikwa ụlọ ọnụ n'omenala Igbo n'ụbọchị tata. Unu ga-amụta ozuzu oke, mụta ozuzu oyi, ozuzu a bụ ozuzu ngwọ n'aha Jizọs. Nna nke nwatakịrị nwanyị bụ Princess Somtochukwu. Na mbụ ana m ekele Chineke onye mere ka ụbọchị tata dị. Tata bụ 29th day of December 2024. It's a great day to this family. It is a great day na village anyị bụ Amaizia na obodo anyị bụ Ọhaukwu. Maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụ gbaa igu na igu adịtụkọ. Anyị wee na-ekpere Chineke ekele eluigwe na ala n'isi ụmụntakịrị na-aba bụ ada nwanyị Princess na ọgọ nwoke bụ Philip. Naanị ọ na-amara nke Chineke ga-arọnyere fa. Asị na ọ na-abụ eso ele na ana ọ na-apụta ọchịrị ụmụ di na nwunye bụ ihe na-egosi na ọmụmụ na-aga n'iru na-akpụ ụba. Ewelu olu ụbọchị tata ụmụntakịrị na-aba wee na-ejikọ dịka di na nwunye.
dịka a na-ejikwa ụlọ ọnụ n'omenala Igbo n'ụbọchị tata, unu ga-amụta ozuzu oke, mụta ozuzu oyi, ozuzu a bụ ozuzu ụgbọ n'aha Jizọs. N'afọ a, nna nke nwatakịrị nwanyị bụ Princess Somtochukwu. Na mbụ ana m ekele Chineke onye mere ka ụbọchị tata dị tata bụ 29th day of December 2024. It's a great day to this family. It's a great day na village anyị bụ Amaizẹ na obodo anyị bụ Ọraukwu. Maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụ gbaa igu na igu adịtụkọ. Anyị wee na-ekpere Chineke ekele eluigwe na ala n'isi ụmụntakịrị na-aba bụ ada nwanyị Princess na ọgọ nwoke bụ Philip. Naanị ọ na-amara nke Chineke ga-abanyelụfa. Asị na ọ na-abụ eso ele na ana ọ na-apụta ọchịrị ụmụ di na nwunye bụ ihe na-egosi na ọmụmụ na-aga n'iru na-akpụ ụba. Ewelu olu ụbọchị tata ụmụntakịrị na-aba wee na-ejikọ dịka di na nwunye. Dịka a na-ejikwa ụlọ ọnụ n'omenala Igbo n'ụbọchị tata, unu ga-amụta ozuzu oke, mụta ozuzu oyi, ozuzu a bụ ozuzu ụgbọ n'aha Jizọs. N'afọ a, nna nke nwatakịrị nwanyị bụ Princess Somtochukwu. Na mbụ ana m ekele Chineke onye mere ka ụbọchị tata dị tata bụ 29th day of December
is a great day na village anyị bụ Amaizia na obodo anyị bụ Ọraukwu maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụgba igu na igu adịtụkọ anyị wee na-ekpere Chineke ekele eluigwe na n'isi ụmụntakịrị na-aba bụ ada nwanyị Princess na ọgọ nwoke bụ Philip naanị ọ na-amara nke Chineke ga-arọnyelụfa asị na ọ na-abụ eso ele na ana ọ na-apụta ọchịrị ụmụ di na nwunye bụ ihe na-egosi na ọmụmụ na-aga n'iru na-akpụ ụba ewelu ụbọchị tata ụmụntakịrị na-aba wee na-ejikọ dịka di na nwunye ọ na-ejikwu n'ọnụ n'omenala Igbo n'ụbọchị tata unu ga-amụta ozuzu oke mụta ozuzu oyi ozuzu a bụ ozuzu ụgbọ n'aha Jizọs. Princess Somtochukwu to this family. It is a great day na village anyị bụ Amaizia na obodo anyị bụ Ọraukwu maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụgba igu na igu adịtụkọ anyị wee na-ekpere Chineke ekele eluigwe na n'isi ụmụntakịrị na-aba bụ ada nwanyị Princess na ọgọ nwoke bụ Philip naanị ọ na-amara nke Chineke ga-arọnyelụfa asị na ọ na-abụ
eso ede na ana ọ na-apụta ọchịrị ụmụ di na nwunye bụ ihe na-egosi na ọmụmụ na-aga n'iru na-akpụ ụba ewelu olu ụbọchị tata ụmụntakịrị na-abụ a wee na-ejikọ dịka di na nwunye. Dịka ọ na-ejibu n'ọnụ n'omenala Igbo n'ụbọchị tata, unu ga-amụta ozuzu oke, mụta ozuzu oyi, ozuzu a bụ ozuzu ụgbọ n'aha Jizọs. Nwatakịrị nwanyị bụ Princess Somtochukwu. Na mbụ ana m ekele Chineke onye mere ka ụbọchị tata dị. Tata bụ 29th day of December 2024. It's a great day to this family. It is a great day na village anyị bụ Amaizia na obodo anyị bụ Ọraukwu. Maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụ gbaa igu na igu adịtụkọ. Anyị wee na-ebere Chineke ekele eluigwe na ala n'isi ụmụntakịrị na-aba bụ ada nwanyị Princess na ọgọ nwoke bụ Philip. Naanị ọ na-amara nke Chineke ga-abanyere fa. Asị na ọ na-abụ eso ede na ana ọ na-apụta ọchịrị ụmụ di na nwunye bụ ihe na-egosi na ọmụmụ na-aga n'iru na-akpụ ụba ewelu olu ụbọchị tata ụmụntakịrị na-abụ a wee na-ejikọ dịka di na nwunye.
bụ Princess Somtochukwu ka anyị ji wee gbakọọ na ezinụlọ ya maka ihe gbasara ya. Ndị ọlaaka niile nọ fụ nwa nwaanyị nọ n'ihu a na-elezi anya ka amanụ ka o gosi anyị onye ama ọ bụ ya na ya ka ọha soro wee kwụrụ. Chineke ga-agọzi unu n'aha Jizọs. A na-ejikwa ụlọ ọnụ n'omenala Igbo n'ụbọchị tata. Unu ga-amụta ozuzu oke, mụta ozuzu oyi, ozuzu abụ ozuzu ngwọ n'aha Jizọs. Nwatakịrị nwanyị bụ Princess Somtochukwu. Na mbụ ana m ekele Chineke onye mere ka ụbọchị tata dị. Tata bụ 29th day of December 2024. It's a great day to this family. It's a great day na village anyị bụ Amaizia na obodo anyị bụ Ọraukwu. Maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụ gbaa igu na igu adịtụkọ. Anyị wee na-ekpere Chineke eluigwe na ala n'isi ụmụntakịrị na-aba bụ ada nwanyị Princess na ọgọ nwoke bụ Philip. Naanị ọ na-amara nke Chineke ga-abanyere fa. Asị na ọ na-abụ eso ede na ana ọ na-apụta ọchịrị ụmụ di na nwunye bụ ihe na-egosi na ọmụmụ na-aga n'iru na-akpụ ụba. Ewelu olu ụbọchị tata ụmụntakịrị na-aba wee na-ejikọ dịka di na nwunye. Princess Somtochukwu ka anyị ji wee gbakọọ na ezinụlọ ya maka ihe gbasara ya. Ndị ọlaaka niile nọ fụ nwa nwaanyị nọ n'ihu a na-elezi anya ka amanụ ka o gosi anyị onye ama ọ bụ ya na ya ka ọha soro wee kwụrụ.
n'omenala Igbo n'ụbọchị tata unu ga-amụta ozuzu oke mụta ozuzu oyi ozuzu a bụ ozuzu ụgbọ n'agha Jizọs. N'afọ a nna nke nwatakịrị nwanyị bụ Princess Somtochukwu. Na mbụ ana m ekele Chineke onye mere ka ụbọchị tata dị tata bụ 29th day of December 2024. It's a great day to this family. It is a great day na village anyị bụ Amaizia na obodo anyị bụ Ọraukwu. Maka na ndị gboo na-atụ ilu si na ọ na-abụ nkwụ na nkwụ gbaa